Omenala na ọdịnala ndị bụ ihe eji mara ha. Nye ndị Ajali na kansụl ime obodo Orumba North, mmemme icheta afọ abụọ onye eze ọdịnala ha bụ Eze Augustine Nwangwu ji wee nọrọ n'oche eze kepụtara ezigbote ohere iji wee gosipụta oke omenala eji mara ha nye ndị ọbịa ndị ihe ha na-amasị nakwa obodo ha na ha gbara agbata obi. Ya bụ mmemme bụ ihe pụrụ iche n'ihi na ọ dabara na mmemme Otute Festival nke obodo ahụ. Gere akụkọ a n'uju ka o si. Dịka ọ na-agwa ndị ahụ okwu, Eze Nwangwu bụkwa onye a na-etu Eze Ọhazume kwuru na ya na-ahụta onwe ya dịka onye ga-eje ozi jegara obodo wee kwuo na ọ ga-akwalite udo na ịdịkọ n'otu dịka o mere n'afọ abụọ gara aga. Eze Nwangwu gwakwara ndị obodo ahụ ka ọ gbaa mbọ kwado Gọvanọ Soludo maka ọchịchị nke abụọ site n'ịtụ vootu ma ọnwa Nọvemba gbaa mkpụrụ ụbọchị 8. Chineke nyekwa Orumba North, nyekwa Anambra Steeti, nyekwa onye isi obodo anyị Prọfesọ Charles Chukwuma Soludo. Na-asị na ọrụ o ji na Anambra Steeti agamnihu adị, ọ ga-adị n'otu a na-eje. Ya bụ emume nke gbara mkpị dọtara ndị ọrụ gọọmenti nakwa ndị otu eze ọdịnala nke Anambra Steeti nke onye isi ha bụ Igwe Chidiubem Iweka nke Obosi nọ na ya nakwa ndị ikwesi dị iche iche. N'okwu ha, onye meyọ nke Orumba North Barrister Kasmia Nwafọ nakwa onye isi oche ya bụ otu ndị eze ọdịnala na steeti a Igwe Iweka kpere ekpere ka Chukwu nye Eze Nwangwu ọchịchị nke ga-eweta udo.